one. Greetings. Obina. Banya. Ndewo. No. Ndewo no. Ndewo no ụmụ Igbo ndị ọma. No. Ndewo no. Tata bụ 23rd. Taa bụ 23rd July 2025. Ya na ọgwa afọ ndị bekee. Ndewo no. Taa bụkwazi Nkwọ. Ndewo no. Ndewo. Taa bụ Nkwọ. N'izu Igbo. Echi ka ọnwa ọfụ ga-apụtakwa. Ọ bụ na ị na-eso ọnwa. Echi ka ọnwa ọfụ ga-apụta na 24th. Ebe 8:11 na Nigerian time ka ọnwa ọfụ ga-apụta. Nya anyị kwesịrị ịdị na-abanye n'ọnwa Ifeji ọkụ. Nya dịka Orezen Race wee na-agụ. N'izu a dịka bido n'ọnwa Julaị welu lue na Ọgọst ka ndị Igbo ji emekalị ebido emume ji ọfụ. Ọnwago obodo Ndewo Chinedu Abel Ndewo no Obia Afolo Enyi Ndewo. Ya no Julaị ya na Ọgọst ka ndị Igbo ji emekalị ji emume ji ọfụ. Ọnwago ndị libelu ji ọfụ. Ndị be nna m eligokwa. Ya abụ m onye ụmụaga n'ụdị. Na izuụka gara aga ka ndị be nna m olili ji ọfụ. Amara m ka ndị be nna gị eligo ji ọfụ. N'izu a ka eji ebido kali July, August ili emume ji ọfụ. Nya officially dịka Orezen Race agụ. Ọnwa ọfụ pụta echi. A kwesịrị ibido goba ọnwa Ifeji ọkụ. Ndewo no. Nnọọ. Afam bụ Amaka Ekwo. Ọ bụ na nke a bụ izizi na-abata na life m. Ntata bụ Nkwọ n'izu Igbo. Anyị ekene kekele ụwa. Anyị ekene Chukwu Okike Abịama. Anyị ekene mmụọ niile na-echi ụmụ Igbo na anyị niile bụ ụmụ Igbo obigasị. Na mmụọ niile na-echi ụmụ Igbo, na-echi anyị Igbo niile. Anyị ekene fancha niile. Na-ekene mmụọ niile anyị na-afa Igbo bi ụwa. Anyị na-ekene chi anyị. Ndị otu anyị dị iche iche. Ndị Ichebe nna anyị, ndị Ichebe ukwu nna anyị, ndị mmiri anyị. Mmiri onye ọbụla si bi ụwa. Mmiri mgbọrọgwụ gị. Na-ekene kwafa. Na-ekene kafara. Ferikakwanụ. Selobia maka nnọọ Okada nnekwu nnọọ. Anyị ekene Chineke na anyị dị ndụ na anyị ndị dị ndụ n'ụbọchị taa. Ọ sị m na ọ ga-adịla anyị niile mma ụmụ Igbo. Ọ ga-adịla anyị mma na Ekene Orie na Afọ na Nkwọ. N'ife anyị na-ekwu okwu ya bụ ọdịnala Igbo, ntọala Igbo na omenala Igbo. Na anyị ga na-akwado nke anyị, na-akwadosi ike maka na njirimara anyị, identity anyị. Ịma na mgbe ụfọdụ ọ na-adịbụ ụfọdụ na-enwe nghọtafie n'ife gbasara ụka, n'ife gbasara ọdịnala. Ọdịnala bụrụ ụka. Ụka bụ religion. Ọdịnala bụ tradition. Nya ọ bụrụ ofufe inwe ike na-eje ụka nọkwalụ n'ọdịnala nọse maka ọdịnala Igbo ife gbasara identity gị. Ka unu si ebi. Ndewo no. Obi ndewo no. Greetings. No ụmụnne m. Asị m na ọ ga-adịla anyị niile mma. Na nkụzi nji bịa tata na nkọwa na discussion. Asị m ka ịkpakalịta ụka. Mgbe na o nwere ajụjụ akụzigokwa m ife gbasara agwụrụ nne. Anyị na-afa apụkwa n'ọnwa agwụ dịka Orezen Race abụ maka na echi ka ọnwa ọfụ ga-apụta. Ebe 8 mgbede ka ọnwa ọfụ 8:11 ka ọ ga-apụta na Nigeria. Na ekwesịrị ịba dịka na ọnwa Ifeji ọkụ.
mgbe eji eme ife gbasalụ emume ji ọfụ nnọọ. Mana topic isiokwu nji welu bịa taa bụ ife gbasalụ greetings nnọọ. Ife gbasalụ agwọ akụzigo m ife gbasalụ agwọ rinne nye ọbụ na ọkwa na ọnwa ya chi bịa ka anyị kpakọrịta ụka ọ bụrụ na ịchọ ka m wegata gị biko ime ka m malụ ịchọ join m na discussion na nga like kwa iwegata gị ka ị bịa ka anyị kpakọrịta ọ bụrụ na ọ nwere ajụjụ ị nwere gbasara agwọ jụọ m. Mana isiokwu m taa asị m na agwọ nwere ụkpụrụ ya pattern omekwa so na agwọ. Ndị agwụ na-enye nsogbu na be anyị erika, mana ụfọdụ amarụ na agwụ na-enye ha nsogbu. Agwụ nwere ike ime mmadụ ọ dị ya ka ala na ya o tipu ya ala. Ife agwụ na-eme erika ya ka ndị si na ọ dị mkpa akụzigo m rinne maka agwụ, mana ka anyị na-ebele anya n'ife gbasalụ pattern ya omekwa ife na-emere na ndụ mmadụ omekwa izizi omekwe nke ịbụ omekwe nke ịtọ aja n'afa na-enye ọfụma starboy nọ ị ga-afụ na ọ ga-abụ agwụ ọ bụrụ na ọ bụrụ ife na-abụrụ medical ọ bụrụ na ọ bụrụ medical eje cheki ọfụma ife a na-agwụ na-enye onye nwa nsogbu dịka pattern ọ na-enwe ụkpụrụ ya enwere ike nwaanyị ọnụ dị ọnata nke izizi ọnụ nke ịbụ ọnata ọnụ nke ịtọ ọnata ọnụ mere ene nke izizi nke abụsị ji anya ji echebe ọ da abụsị ajị enwere ike ọ na-ajị omume nwaanyị ma ọ na-ajị omume di ya mana ife na-eme ife ji eme ife anyị na-eme ife ndị mmụọ na-eme na mmụọ efe aghasa anyị anụmdi ọ na-abụkwa agwụ. Ụfọdụ na-abụkwa nwoke na ọ na-emekwa na nwoke ya na nwaanyị ada ebinwu ọ chọrọ ịrụ nwaanyị ma ọ nụọ nwaanyị ya na-agbasa nwaanyị ya na-agbasa onye mere na nke izi nke abụọ jere nwa na-agwụ na-enye onye nsogbu ọ na-eme. Ụfọdụ ka ọ na-eme nwa afa ọnwụọ mmadụ nwaanyị mụrụ na nwa tụ ime onye ụfọdụ ka ọ na-abụ afọ ime na-apụfa fadịra n'ime ebe 3 months before ime apụọ ejere na-eje medical chekizi ọ bụrụ na ọ bụrụ ife gbasalụ na medicines na ọ na-amara ife na-akpata si na ebe anya na agwụ maka agwụ na-esosi eme ụmụ ife akpa ụdịla agwa eme mmadụ ji akpa ụdịla agwa na-aghasasịlụ mmadụ ife nye omekwa ọzọ pancha so na ife ama agwụ na agwa nye ọ dị mkpa ọ bụrụ na ụdị ife a na-eme gị na onwe ife na-eme gị na ndụ gị na-aghasalụ gị ife ụfọdụ na-emekwa na biznes ọchị obido afịa nke obido ọghasa agwụ ụfọdụ na-abụ agwụ ya ọ dị mkpa na agbalụ n'afọ mmalụ ka ife na-eme na-repeat ọ na-repeat ra na nwere na pattern jesi jebe na agwụ ọ na-eso na agwụ. My second son is so disorganized. Ọ bịa na maga ife ide he will do things today, next time he's frustrated and jumps into another. The same over and over. Okay. Can we do to solve that problem? Obi, ọbụrụ na agwọ evoro ọbụrụ ụfọdụ ị na-anya na the chart of course ọ bụrụ na spiritual problem na solve ya ụfọdụ ọ da-abụ ifeli ijula afọ o tinye aka n'ife ọgasa anyị agba afa iwu bụ na anyị agbalị afa ka amalụ ife o ji adị frustrated. Ụfọdụ ị ga-eji nke isi sekpụ ntị bụ na anyị enenekwa ka nwa amụkwala onye n'ọlịa ụwa ama ife n'ọlịa ụwa. Ụfọdụ ka ọ ga-abụkwa inwe ike sị na ịma onye owu ya ụfọdụ nsogbu na-adịbụ a na-adị na-akọ so nwa gị nwoke a ọ bụ na agbara afọ onye n'ọlịa ụwa si egodo bụ n'afọ ji gbamie ma ị na-enye anya ọ bụ dịka na ọ bụ na ị ga-elọta mgbe a dị ime nwa o nwere nlọ ịlọgasị. Greetings Princess Ojugo nnọọ greetings jee nene cheta mgbe ịdị ime nwa
ndewo no I've got poor connection nya obi anabuogo aka m nọkwa na nkọwa nya ife izizi a ga-agbagodi mbọ jee malụ o nwekwa ike ọma mgbe agwa o nwere ike ọ bụrụ onye ụwa o nwere ike ọ bụrụ na asị na onye anọọlịa ụwa mana ọzọ na-adị bụ ọ bụrụ na asị na mmadụ n'ọlụ mmadụ ụwa ụfọdụ ọ bụrụ na ọ bụrụ the right person ma the right entity ma deity ụfọdụ na-abụkwa alụsị na n'ọlụ ụwa ụfọdụ na-abụ mmụọ ụfọdụ na ndị n'ọlụ ụwa na-adị amala ife n'ọlịa ụwa so the first thing ekwesịrị ime bụ na eji gbamie afa ọ bụ mmalụ onye n'ọlụ nwa ahụ chọpụta gị ya achọpụtara nke a bụ isi sekpụ ntị maka o nwekwara ike ọ bụla onye ụwa na-eme ya na-esi onye ụwa mmalụ ma the right person ọ bụ na ọ bụrụ the right person ma ọ bụ na emenụrọla ife onye uwe emegodi dọtuoliachi ya ọ dipendị ka obodo unu si eme ife onye ụwa ọ dị first na a ga-eme enene ka nwa anwa ọnwa mgbe nkụzi maka mmiri mmadụ si bi ụwa onye ọbụla nwere mmiri si bi ụwa mmiri maka mmiri bụ bridge eji wee cross wee bata ụwa mana ọ bụ dị ka na onye nwa anwa bụ nwa mmiri ọ kwadata ka na ayi the second thing ekwesị enene ma nwa mmiri ma ndị mmiri ya na-enye ya nsogbu eje chụọ lova aja ibe niile bụ aja ka ya kwụ eje kene eva mụ recognize eva so maka ịba na mmụọ na like recognition emegodi nke ahụ so onye ebidogodi n'onye ụwa nene ọ bụ na ọ bụrụ ya inenegodi solve that problem then in the second one ije dị ka ọ bụ na onwe mmiri ọnwa mmiri eje settle ndị mmiri ya chụọ aja reconnect not really settling ọ bụrụ the right word is na settle ndị mmiri no reconnect recharge onye nwe align ya to mmụọ nya na ya yi wee bi ụwa emegodi that's second one then enebe anya agwọ before enebe anya agwọ ịghọta ebe na-ekwu mana ife niile bụ afa ka a ga-agba ọ bụrụkwa ife asị na ada eje na be dibịa ihe akabarụ iwu bụ na anyị aje n'afa n'aba na dịka na be nna gị ma ukwu nne mala ebe nwa si mmụọ onye nọlị awa mmụọ nalị awa ịghọta na-akọwa ọ the first thing so nwere ike ọ bụla agwụ nwe ike ọma mgbu agwụ mana ya ebidogodi n'onye ụwa mmalụ ka emezigokwala ife gbasara chi mesie anya before ekwubezi okwu ndị mmiri na ọ bụ nọ ndị mmiri ekwubezi okwu agwụ maka ife a niile nwere ụsọ mana chi bụ ụzọ so ọ na-esokwa it's possible all spiritual thing bụrụ na mmụọ ya gasara agasa na o nwere ife ọ na-ejide nwa aka na ọ bụrụ dị ka na ife a ka o ji aka na ya na-eme na obido mekanik ọrapịa obido plumbing ọrapịa mmụọ ya gasara na-agasa o nwekwa ike ọ bụla agwụ na-apụtakwa ọ na-agbakwa ama otu anwakwa mana a ga-ebidogodo n'isi wee nenebe ebe nye bụ nsogbu si wee bịa mana it's likely not spiritual problem ka ọ bụ wee dozibeli ya ife nwayọọ na-edozi eji nwaanyị na-edozi ya wee dozitacha anya ịghọkwa na-aghọta ife na-akọwa so ọnya nwere onye ọzọ nwere ajụjụ onwe chi gbagota onwe any contribution nya agwụ nwere pattern agwụ omekwa so na agwụ ndị agwụ na-enye nsogbu erika onwe ndị ọ ga-abụ oluru anọ n'ọnwa anwa ka ebe ka ndị ala na-ayị ọ na-adị seasonal that spirit abịa visit seasonal ọ bụ ife na-emere ndị mmadụ na-repeat na-adị nwee a particular pattern ị ga-afụ oluru na ife dị otu emenya ịma na agwụ ka ife kwesịrị ịgba nkịtị ekwesịrị ije ọ bụrụkwa dịka ịlụ agwụ ọ bụrụ agwụ niile ka a na-alụ ọ ma dịka onye dibịa maka ọnwa agwụ nwere ike iso mmadụ ife ọ chọbụ just recognition na ife ekwesịrị ime bụ na ekwesịrị ijebe chọba the source of the agwụ ebe ka dị agwụ si agwụ nwere ike osi na be nne onye nwa o nwere ike osi na bụ okwu nne onye nwa o nwere ike osi na okwu nne okwu nna agwụ na-eje ije o nwere nwa m nwaanyị o nwere ife ọ na-adị na-emekarị mgbe anwa ọ nakọta ọ ga-ekunye dịka ebe 4 omebe something iwu bụ na ọ ga-achị ife ọ ga-eme okunye mebe ife nwa o mebere enye ọkpọta onye ọbụla na-alarụ ụla o mekwakwa ọ nakọta omedete ọ ga-ata nsị one day o nwere agwa nwere onye alatalụ m nsị na agwa nne m nọ nne m na-eme ife a maka nne m ka ọ ga-abụ oluru ebe dịka 4 okunye kwadobe something
pack ngwongwo ga-ejije afịa otete the whole family olota nsị mba nsị na eve a dụrụ agbara aka eve a nwee pattern wee je gbaba afa apa gara n'afa gba afa sị gịnị na-eme nwa ife a asị na agwụ na osi ukwu nne ya na osi ukwu nne ya ndakapụ n'amụ nsị na eziokwu nsị na afa nke a no that is no first class na that nsị maka no if no ozugbo m fụrụ ife anwa sị nọ nne m na o letara m nne m na ife anwa nọ ka nne m si ya na nne m nwere agwa anwa o webụla agwụ ọ bụrụ okwu nne nke m okwu nne m nwa e wee jezie eme gịnị jee recognize ya wee kene ya maka onyinye ka ọ bụ ike ị ga-ama na ụdị ike amasị ya ike ji achụ ego ike ji ekunye n'ime ụtụtụ gbaba mbọ kpataba ego mebe energy sie wee bịa ụwa to bless her maybe to bless me maka na ka mụ na nne m dị na mmụọ anwa chọzi agwụ anwa si ukwu nne m si ka anyezie nya nwa m maka na olu nwa maka na olugo nwa maka na nwa m ga-agọzi ife dị na agwụ na-eje njem na ifugo ọ bụrụ na m bụ onye mụghọtara ife dị na mmụọ uche m ama njebe na ya inwe ike arapụrụ anya yala ịhazi ya yala ijebe na the source of the agwụ je recognize ya agwụ anwa ọ bụrụ na emere ya o mebibezie ife o nwee ike o mebibezie ife ya agwụ na-etipụ mmadụ ala agwụ nwee ike nwe nwaanyị osi na be di kwalụ ngwongwoda ọnụ ọdị ọ natakwa ya na di ya na-eti ọkpọ agwụ na-emesi ya o nwere na pattern it's like na aye na ya mara agwụ na-enwe pattern ndewo unu enwela ajụjụ ọzọ gbasara agwụ ime ife nkụzigolo gbalụ unu gali ka onwe onye nwe contribution unu nwere ọ bụrụ na unu nwere ajụjụ denye ede ọ bụrụ na ị nwenugo such experience n'ife gbasara agwụ ọ bụrụ na ị nwere such experience ma ọ nwe ife na-aghọtara na agwụ ejụọ m onye ọbụla abịala ụwa nwere agwụ ọ bụrụ ọsọ ndị dibịa na-enwe agwụ onye ọbụla nwere agwụ agwụ bụ mmụọ chọrọ ịgọzi gị na-agọzi mmadụ o nwere ike isi ya n'iwe mgbe nna gị bụ ukwu nne gị o socha anyị ncha o so gị ụfọdụ a na-enye nsogbu ụfọdụ dị calm mana ya na-eji ọbụla ike ọbụla ị nwere iji kpata ego iji mee ife ọbụla a na-eme iji lụọ nka iji onwe energy so gị anaghị agwụ enwere ike ịma mma ebe o si mana ọ bụrụ na ọ na-enye onye nwa nsogbu ọ bụrụ ife ị ga-eje bọdaba mana o nwee nke ọ na-abụ na-achọ ka recognize anya ụdịrị agwụ anwa ada agba nkịtị a na-adị jee chụọ aja nya appease anya ma ọ bụ nye nne ma melia sacrifice iji kene ya iji recognize ya na amakwa na onye a na nwere ike dị otu a na amakwa na ife onye a na mbọ anya na-agba n'ụwa na ọ bụrụ n'ike aka ya na mmụọ o nwere ife mmadụ ga-emenwu na ọ bụrụ mmụọ mmụọ nwere ife niile anyị na-eme mmụọ mmadụ enwere ike ume anyị na-eku ife niile mmụọ chi anyị mmụọ ewepụrụ mmụọ na-arụ mmadụ nwere ife mmadụ ga-emenwu mmadụ enwere ike sometimes ndị ụka na-adịsị na something like Holy Spirit o yitebela agwụ otu ndị ụka si weta Holy Spirit o yitebela agwụ ndị ewonụ ya unu enwere ajụjụ Princess Oju gị nwere ajụjụ nwere onye nwere ajụjụ nwere ajụjụ unu nwee ọ dakwala ya anya Stella Obiamaka ndewo Chinedu Abel ndewo Obiafulu enyi ndewo no unu enwere ajụjụ for me Obinna ndewo no ife gbasara agwụ ka nna akụzi ka nna akọwa maka ya na-enwere ajụjụ unu enwere ajụjụ ọzọ ndewo no
ife gbasara agwụ dị mkpa. Agwụ na-agba ama. Agwụ na-agba ama, ọ na-ebido kwali n'ụmụaka wee gbaba ama. Ọ bụrụ mana ịma na nsogbu anyị na-enwe kịta bụ na ụfọdụ ada ma agwụfa fa arapụ ife mebisie bifo ọfa chọba isi ife na-emefa wee chọpụtazi ya na agwụ. Mana agwụ na-agba ama. Agwụ na-ebidole n'ụmụaka wee gbaba ama. Agwụ na-ebido n'ụmụaka gbaba ama. Ọ na-ebido mgbele mmadụ ya dịka amụọ nwa. Ọ dịra n'okwubere n'okwu toddler. Agwụ na-adị. Ụfọdụ ụmụaka na-adị na-ekwu ya. Nanya bụ ife dị otu a. Nanya ga-abụ ife dị otu a. Ma ọ bụ ịfụnya na ụmụaka ibie na-egwu egwu. Efu ụdịrị agwa ọ na-akpa. Ofu ụdịrị ife ọ na-achọ dịka ime. Ọ sị gị na ya ọ ya ga-abụ nurse, na ya chi ịbụ nurse. Na ya chọ mgbe ọ na-agba ama. Ọ na-agba ama. Ọ na-achọpụta ya n'obodo a ọfụma. Dịka ụmụaka nọ preschool. Ị ga-afụ preschool bụ 4 years ka fa ji abanye dịka reception before abanye primary school. Mana preschool bụ mgbe ọ ga-abụ fa jee dịka ife a ga-akpọ dịka nursery. Fa a na-adị nye fa dobesie elu fa activities, prepare for different activities. Fa ji na-egwu egwu. Okay, ọ ka esi achọpụta agwụ n'obodo a dịka fa nọziele dobesie those activities dị ifo. Fa ga-ejila aka fa chuzo ebe fa chọọ ụdịrị ife fa chọọ ime. Ụfọdụ ọ bụ dịka moto, ọ bụrụ ije mmezi nwa, ọ bụrụ ije mee act like onye na-eme bụ medical doctor ma ọ nurse. Ị na-anya ka fa activity fa na-adị peak ya. So ife ndị na-enedefe anya na-adị na-emezi fa na-awọchị ụmụaka. Enyefa those different varieties of activities. Mana ịma na ndị be anyị ada azụ ụmụaka otu anwa. Ndị be anyị ada emenwu ya. Mana ọ bụrụ na arapụ ụmụaka fa na-egwu egwu together, ị ga-afụ fa na-adị na act those roles. Mana ịfụzi ụmụaka fajila aka fa na-eme ndị na-enedezi fa anya, ihe ọ na-adị na-emezi fa na-agali na-edezi report. Ife nwa na-eme feji na-ede report. Fa na-epikisi agwụ in those from early age. Nye ọ ga-abụzi sị ebunyezi report every day. Ibe ikulu nwa ya nye gị ife nwa ya eme ego ọnya ifo actors ego ọnya. Ị ga na-epi onye na-agba every day ga-epik. Ị ga-epik. Ndị nkụzi na-adị gbakwa mgbe iji ka ije 1-to-1 parents evening. Fa sị gị na nwa na ife ọ na-emekarị. Ta agwụ na-agba ama. Maka mụ nwamụla idea. O nwelu, for instance, o nwelu nwa m asị m ọ dị ebe 3 years mgbe ndị nursery teacher wee sị na nwa na ọ dị gifted with mkpụrụ akị ya. O tega gbala ama mkpụrụ akị. Mana o mezie anọkata ife ọbụla o tinyela aka ọ na-adịla ya easy. Ife ọbụla creative ọ na-agụkwa akwụkwọ ya. Mana ọ bụ dịka ọ na-akpa dịka ife ọkpụkpa dịka o jiri sweta kịta ọkpa anya ọkpakpa anya ọbụlụ esi ka o si obidio mebie. O tinyere aka skillful nwe ka mkpụrụ aka ya dị. Mana ịma mgbe afụlụ ya mgbe ọ dị 3 years. Ya ife ya agwụ. Nsogbu anyị na-enwe na be anyị bụ anya dị enebelu ife anya. Ọnya melụ anyị ji nwee nsogbu niile enwelu be anyị kịta. Ndị mmadụ na-akwụgharị ụmụaka nwere ife ọmụba na-eme. Etinye aka na nke amanga, etinye aka na nke a. Ụfọdụ na-agbụ akwụ maka na ahaziri agwụ. A na-ahazi agwụ. Ebuka nnọọ. Yes. Can agwụ lead to total mad? Yes, tell her. Agwụ. Hey. Number one, no. Number one, even how will I know if agwụ is the star? Yes. Can agwụ lead to total madness? Agwụ bụ number one itipu ala no. Onwe ife na-etipu mmadụ ọkacha agwụ dibịa. Ọ na-etipu dịka mụ nwa onye dịka mụ nwa nọ.
mgbe tupu mmebe n'ifo mmebe ife asị mmebe agụsigo m ya na ala ka ga-akọ m mfụzi mfụ onwe m ka m na-ayị ala agwụ a lot of people bụ ala na ife agwụ maka na fa emere ife asị fa dịka maka ife fa bịala onwe me dịka iyi ụwa fa bụ na fa bịa ụwa na fa ga-abụ dibịa ma na fa ga-abụ eze nwaanyị ma na fa ga-eme nka na fa ga-eme nka ịbịara n'ụwa ya n'ime bịa ọ bụla agwụ dibịa ọ na-etipụ ala nka one time a lot of ndị anyị fụrụ ala na-ayị agwụ total madness ozugbo nke agwụ o nwere onye nwa mma dibịa malia ọjụ na ya ma mme ọnụgo nwaanyị nweta ụmụ ịnọ ọ sị na ya ma mme ịma ife agwụ mere ọ bụgodoro ụzọ gbuo nwunye ya ogbusie nwunye ya gbugbu ụmụ ya gbuo ụmụ ya ịnọ gbugbada fancha tupu o weta wee mebie ebe agwụ na agwụ ai kacha etigbe ebe apụta ịmụ ọnwụ itule ime mụrụ na nwụọ ọ na-egbu ụmụ gị agwụ ọ chọrọ dị mma maka ihe ṅụrụ na mmụọ onwe an ịma blame ya maka tupu ịbịa bụ ụwa onwe ife ịbịala ime ịṅụli ya iyi inwe nwe na-asị iyi ụwa there's a purpose isi ka ịbịa ụwa ka ịbịa enye gị permission enye gị ikike gị bịa ụwa enyekwa gị mmụọ gị na va ga-ayị wee bịa ụwa ga-enyelu gị aka ka ime ife anwa akwado gị kwadosie gị ike ịrapụ ife ị na-eme na mmụọ ịbịa bụ ụwa ka ịbịa mee ife anwa ịpụtasị na ịma mmie mba nụnụnụ ka kutuo yinu agwụ sikwa ebe a pụta ala bụ obele agwụ nwee ike ime ịma ife achọzi ime gị ọ gbazie ya nkịtị oje nna agwụ ma isi kịta agwụ dibịa agwụ amaghị ọ bụ na ibu dibịa nne ya si n'ime nna ya ogbuo nne igwe nna ya agwụ nwee ike ime ife anwa dị gị ọkwa ifu your precious ife anwa dị gị n'obi ọkụlịwa ma kutuo ozugbo yes agwụ nwee ike ime mma total madness ezigbo ala anaghị onye nwa ụfọdụ na-abụkwa ọdụ abụkwa agwụ dibịa ụfọdụ mana agwụ dibịa emekili ala ma ndị eze nwaanyị ọ sị na ya ma mmie yes ọ na-eme total madness. How do I know if agwụ is disturbing me? Princess Ojugo, ị ga-ama ada akọ dị akọ o nwere agwa ifo nke a ada akọ dị akọ o nwere n'ife na-eme gị nwelu pattern ma ife pattern o nwere ka ị ga na-alụ ya na ụlọ dị sef o nwere ife na-eme gị ofu na onwe pattern o nwelu ụkpụrụ ma a na-agwụ dịka ọ bụ na onye nwa na-adị ime olu 3 months maka na mmụọ na-alụ wit ọnwa pattern mmụọ nwekarị season mmụọ dị organized so ọ dị eme randomly ọ ga-enwe mgbe o ji abịa eme ife anwa enwere ka onye nwa dị ime olu particular ma ọ bịa mee ife anwa a ga-eme onye nwaanyị o nwere ka bịa sị metụ ya aka na ebe na larụla inwe miscarriage so ị ga-amanata bụrụ na enwe ife na-enye gị nsogbu na-enyekwa gị nsogbu Princess Ojugo anya gị ka na-aza ajụ ị ga-ama ọ bụrụ na itinye biznes ya na-agasa imere ọgasa ego ide ama mgbe ego iji efu nwere ike ọbụla ma ọ nwere ike ọbụla ndị mmiri na-emekwa nke nwa mana ọ bụrụ na inene ọ bụ na ị nwere udo o nwere ife itinyere aka na-aga agwụrụ emekwa nke nwa ọkụchie nwere ife itinyere aka na-aga ọ dịzịa ka ịbụ ife a na-akpọ o nwere one word ndị Igbo some people na-use ife na-akpọ ume ife ọbụla isi n'aka ọkụchie ọ dị ka ụfọdụ asị na ịdị possessed o nwere ife isi aka na-aga ịpụtara na ife niile akpọchie agwụ na-emekwa ya ife ekwesị so nwere ya that kind of problem ị ga-ama na something is wrong then ife kwesịrị ime ebe eji eje n'afa eje mala agwụ nwa amala ebe agwụ nwa si ọ bụrụkwa nke a ife a na-eme na Facebook onye eze nwaanyị nka onye dibịa nka na ya alụlụ ya agwụ ibule ego bunye alụbagwụ emekwa n'otu anwa maka obodo niile nwekara si alụ agwụ that is the problem ya ka ndị ọgbụdike si alụ agwụ abụrụ ka ndị ọka si alụ agwụ
Ibia kwali na n'obodo gị ụmụnna niile nwekara si eme ife dị n'agwụ ọ dịrọ generic maka mmụọ adịrọ iforike ya na-ekwu okwu na kịta na ebidogo ili ji from July ị ga-asị ka ebe na ala Igbo niile na-ada eliko ji ọnụ ka ebe na ala Igbo niile na-ada eti mmọnwụ mgbe niile maka obodo ọbụla nwere ntọ na aniva mba ọbụla nwere ntọ na aniva na ala Igbo nya mgbe fa ji eme ife gbasalụ ntọ na aniva ife dị na mmụọ ntọ na ala Igbo niile bụ ife dị na mmụọ onwe mgbe fa ji eme ife dị na mmụọ anwa fa ji akpọke mmụọ anwa fa ji adịkpọ mmụọ anwa nya mgbe unu ji eme abụrụ ka mgbe ndị a so nwere ka ihe asị na ya gị na ha na-ada emekọ ọnụ atụ ka nna amalụ gị ọnya ka ị ga-eje ma na ife gbasala agwụ abụrụ na nya bụ oke dibịa nọ na mba ka anyị jekọ onye dibịa nwa lụọlụ gị agwụ mba ọ bụrụ ya ị ga-anaba na be unu amala agwụ nwa amakwala ebe agwụ nwa si ka o si na be nna gị ka o si n'ukwu nne gị ka o si ukwu nne gị ukwu na a ga na-adị gba afa gbamie afa jee ebe dị ka ebe ịbụọ na atọ gbaa afa wee ma the particular agwụ sometimes ọ na-afịakwara ịchọpụta ebe agwụ anwa si achọpụtara na ebidogozi eje ebe anwa eje aka ji ọfọ na-enede agwụ nwa anya mala anya agwụ anwa emezie nya ka a ga-esi wee mezie ma ọ bụzịkwa onye ga-alụ ọlụ agwụ alụọlị agwụ ka a ga-esi wee mezili anya akwụghị na-aghọta ya ọ dị ka agwụ a na-enye gị nsogbu Princess Ojiugo so ị ga-ama that something is wrong with you o nwekwa ike ọ rapụ gị mebe ụmụ gị efu na ndụ ụmụ gị ada agasasị agasa ụfọdụ na-abụkwa agwụ ọ na-edije na ife ọ dị precious to you o jide gasabala gị ife anwa mebibele gị ife so it's possible na agwụ ejirekwa agwụ egwu ndị mmiri nwere ike imele gị ebele ma agwụ mba so the majority of the problem bụ that a na-enwe n'ala Igbo a lot of ana m adụ nwa ife na-adị na-ekilisi na Facebook ụfọdụ agwa ma ụmụ nwaanyị ma ụmụ nwoke na-adịkpa akwa agwụ na-enye ya nsogbu ụfọdụ adamụ na agwụ na-enyefa nsogbu felo na ọ dị nọma na ụfọdụ ọ na-adị m onye nwere ọnya adịghị aghala ụfọdụ na-apụta ọ dị aghala aghala ọ na-eme otu mebie agwụ na-abụkarị agwụ so ọnya enwere ajụjụ ọzọ so ọ bụrụ ife a na-adị rapụ okay ọ bụrụ ife a na-adị rapụ ọ bụrụ na afọ gbasara agwụ na-enye ya nsogbu gbabakwa ka ọ kpa gị ra ọ bụrụkwa ife a na-adị rapụ maka ọ na-egbukwa mmadụ ọ na-enekwa anya n'azụ ọ na-egbukwa ọ na-egbu nwa na-egbu ụmụ ọ na-egbu ofu ibu atọ ogbulu na-eje and o gbubere n'ọlụ nke bụrụ agwụ nke na-egbu ụmụ mmadụ ọ gbubere na ogbubegokwa ọ dịzi used to it and because ọ bịara with that symbol ọ nwere ka agwụ si eme ọ nabara ọ sịrị ọ chọrọ na attention ka ịghọta na agwụ na-eme ọ bụ na nwa onye ọ ga-egbu gbuo ụmụ na ọgbu imi 5 6 oji nwaanyị na-egbu ọ dịra na used to that olibezie ọ dịzị akọ na-eli ọbara mmụọ so ịgbabakwa okwu yara ịghọtala ya ya ọ bụ na jee n'afa ọ bụ na onwe ife na-eme gị nwere sequence nwere pattern particular pattern ifu na ọ na-eme omekwakwa jebe jee gba afa agwụ ịma na o nwere agwụ gịnị anyị kwesịrị ife kwesịrị ịlụ n'ụwa ọkasị ife gbasara agwụ dibịa ọ na ibe ka a kpọrọ ya ọlụ na ịbụ eze nwanyị na ịbụ eze nwanyị okay ma na ịbụ dibịa mana iwu bụ na ị ga-alụ ya o nwere ka ọ bụ na ịṅụrụ iyi na mmụọ ụfọdụ na-akpọ iyi ụwa na ịbịa bụ ụwa na ị ga-abụ dibịa ịbịazịa sị na ịma mbụ dibịa ma nwa ọkụkwa ị ga-alụkwa dibịa ịgbatakwara ya enwerọ iwu bụ na nwezikwa mana ọ bụ dịka na ịbụ onye ụka
ije mese ife dị na ya abụzikwa na asị gị mee anya n'ụdị ụka o melụsị gị mgba na o nwere gị mee ya n'ụdị ụka na ọ nabatala ụka ị nwekwa ike mee ya n'ụdị ụka mana iwu bụ na ị ga-eje chọọ the source of the agwụ nye ife ọ na-eli recognize anya ọ bụrụ na agwa ya alụ gị ọ ife dị na ya agwụ siri ike o si na the toughest with my experience and the experience from childhood and the bennamu the ka ebe nsi abụ m onye ụmụ alụm na ụmụaga nwere nnukwu agwụ dị na be anya na-akpọ agwụ ọfịa ife eji mara anyị na be nna m ebe nsi bi ụwa o nwere ezinụlọ ị ga-abịa kịala ifu dibịa ụfọdụ a lot of them nọ n'ụka na a lot of them agwụ na-enyefa nsogbu ọ na-enyefa nsogbu mana ọ na-agọzikwa fa na ụsọ ọ bụrụ ọsọ ọ na-agọzikwa fa ife dị na-agwụ anwụ ife dị na-agwụ erika anya m enwere ajụjụ ọzọ Ebuka kedu ka ime Ebuka izuụka gara aga ejụrụ m maka ife gbasalụ onye ụwa akwa mgba ga-eme na anyị eje ọ bụ na anyị agba n'afa ka a ga-agba ọ bụ na aka amarọ na ọ dị mkpa na ọ bụ na ife gbasara onye ụwa na anyị agba ya n'afa wee malụ rili onye n'ọlụ gị ụwa maka nke anwa bụkwa nsogbu ọzọ ọ bụ dị ka na ịdị rọshọ onye n'ọlụ gị ụwa eje si na na-eme ife onye ụwa eje recognize ebe mmụọ ọzọ ma ife ọzọ na-abụrụ n'ọlụ ya ụwa ọ na-enye nsogbu ọ na-emebikwa ife ọ na-emebi nke anwa bụkwa another problem ife dị na mmụọ esika nye bụ ka a ga-adịkwa very very careful na ọ bụ na ọ dị gị ka ife gbasara onye ụwa na-enye gị nsogbu na-echekila ọfụma malụ onye n'ọlụ gị ụwa malụ onye ọ bụ malụ ife ọ bụ before ekwubu okwu recognize ya inye nni ụfọdụ ka ọ na-abụkwa ọ bụ na amara ife a nwekwe ka a na-adịsi mee ya ụfọdụ ka ọ na-abụ ọgbaba ijezi ebe azọbịa azọba mmụọ na-azọkwa a na-azọkwa ọsịgo onye nke mmụọ nke asị n'ọnyanwụ nke apụta sị n'ọnyanwụ nke apụta sị n'ọnyanwụ azọbara anyị azọba nke ọ na-enyekwa nsogbu ọka mma na kama a ga-akpọ the wrong thing na afa na anwekwa ike inye recognize onye ụwa without ịkpọ a particular person a particular thing na afa na ọ bụ na amara adịrọ sure ife nke ọ bụ abụ ma onye nke ọ bụ abụ na nwere ajụjụ ọzọ nkụzi niile nkụzi gị ọsọ ofe ọ bụ na nwere ajụjụ unu nwere ọ bụ na unu chọọlụ ịgbagota platform for the discussion na-eme ka mmalụ adịka m azọ gị ajụjụ bịa ma m na ịdịgo oke ọkụ ya abika agbakwana nkịtị na ife gbasalụ nwa gị afa ka anyị eje nnugo ya agbafa iwu bụ na ya agbalị afa arapụkwana ya maka arapụkwana ya it does not stop maka ife dị na mmụọ emi ka ọ ga-agbakwa gị nkịtị ile ọ na-okulugodo ahụ ọ na-adịwanye ọ na-emebi more things so gbaa mbọ na-achọ the solution of it afa ka anyị eje bịagba mmalụ for the particular thing ndewonu Chinedu Ebel onwe onye ọzọ nwere ajụjụ n'ife nkụzigo n'ife gbasara agwụ ma the pattern of agwụ ọ dịghị ka agwụ ife na-enye gị nsogbu ọ dịghị ka agwụ ọkwa onwerozi so yeah so agwụ onwe pattern ọ na-enwe pattern ọ bụrụ na ị dị confused ma ife nsogbu ị na-enwe ị na nwere na pattern it's like na agwụ okay it's like na agwụ again nke anyị eme a na-adịje appease the spirit a na-adịje dokwa anya a na-adịje nye ya nne onye nwa
Still Obiamaka. I'm glad you do. One day, Mama. There were Adamo. I'm glad you do. What are you do? Okay. I think it's very clear. Anya can see water. Nizwa. Eh? No bachita. I can see no more as the ajụjụ ọzọ m nwee to answer. Okay. Ụmụnne m, ana m ekene unu niile na-esonye m na Facebook. Enwekwa m a lot of followers na Instagram, a few followers na TikTok, anọkwa m na YouTube. Mana ana m ekene unu. Unu na-follow my morning devotion fun na-aga n'ụtụtụ. O juru m afọ ndewo. Biko anyị na-akwado omenala anyị, na-akwado ọdịnala anyị, ntọala maka our identity. We don't have choice. Tradition anyị abụrụ ife anyị ga-etufu. Nwere ọ bụ na ị na-eje ụka bụrụ onye ụka, chọọ ị na-ejele onwe ya ụka nwere dị. Sọrọ m na ndị si na ama nje ụka. Onwe ife ụka kụziri anyị, onwe nke ụka melụ dị mma. Mana anyị ji ụka kasị ife gbasara Ten Commandments. Nke nwa yitebela ọdịnala anyị. Anyị jesi anyị ike. Nke ọ bụla bụ ife baala anyị, anyị ejidie. Maka knowledge bụ power. Nke ọ bụla bụ ọ dị anyị ka anyị na ya yitebela anyị. Anyị atinye na nke anyị maalụ. Ka ọ dabala anyị. Mana nke ọ bụla contradict to ọdịnala anyị. Anyị edobe nke anwa n'ụsọ. Jesikwela onwe ya ụka. Ịnatakwa ime ọdịnala. Ọ bụrụ ya bụ na ịma nje n'igwe maka ndị ụka si na ba na-eje n'igwe na ịma na ọdịnala ọ bụrụ n'igwe ka anyị si na anyị na-eje. Na onye bisie ezigbo ndụ ọ na-ababe ndị ichie. Ọ bụ ndị ichie. Na bụrụ n'igwe. Mana fancha bụ ebe dị mma. Fa ife ụka si na ife ọ bụ na ibi ezigbo ndụ na ihe eje ebe dị mma. Ọdịnala isikwa ya ibikwa ezigbo ndụ na ihe ejekwa enyi mana anyị akpọrọ ya n'igwe. Anyị kpọrọ ebe ndị ichie. So the most important thing bụ na anyị na-ebi ezigbo ndụ. Na anyị adịghị ewe nke mmadụ, na anyị adịghị emebi ife mmadụ. Ọkacha ife gbasalụ obi. N'obi anyị dị ọcha mgbe niile ebe mmadụ ibe anyị nọ. Ọ bụrụ na obi anyị dị ọcha ebe mmadụ ibe anyị nọ. Na anyị adịghị emebi nke mmadụ. Na anyị ekwubala aka anyị ọtọ. O nwere ọfọ ịgọlụ na ama nle. Ọnya bụ ọgwụ dịka iwere ọgwụ. Gị na chi dị rara na mma. Gị na mmụọ niile gị na vayi obi ụwa dị na mma ịmata ha. Gị na vayelo. Ekwuba aka gị ọtọ. Iyali dị na-emebi nke mmadụ. Ị ga na-agbalị ife ọjọọ ọsọ. Ifụra n'ebe a na-eme ife ọjọọ gị itikapụ ọsọ. Ịnọdụ anọdụ ome ikpue ka o si mee. Atụkpo na mmadụ asị. Ị na-emere n'otu a. O nwere ọkụ ikpelu yali dị na-agụ. Ọ bụtara sị na ị chọrọ ife dị otu a gụọ onye ọbụla ọfọ. Ọ bụrụ na nọ ife dị na ekwetelu na mmụọ na ọ ga-emelụ gị na ibi ụwa. Ọ ga-elelụ gị. Mana most times nsogbu anyị na-enwe bụ a lot of people obi ife ajọka. Fa ga na-aga ọfọ ka ife ọma na-emelụ fa. Mana fafa ife ọma na-emelụ mmadụ. Obi ada adịfa mma. Nwere ka ife itinye aka na-aga. Nke anwa ọ gị gwaziala onwe ya ọgwụ anwa. Ọ dịka a na-ata ya amosi mana amosi na-ata onwe. Ya ọ bụ na ị chọrọ ka ife ọma na-agala, ị ga na ife ọma na-agalụ mmadụ. Ịkwado ọnya. Emebina nke mmadụ. Ọnya bụ na ọgụ niile ife ọbụla isi n'aka na ọ na-agala gị na chi gị ga na-akwado ya ụzọ. Maka most times ife a na-anụ ọgụ na mmụọ rinne mana ndị mmadụ ụfọdụ ada ama. Inwe ike kịta na-akpe ekpele ka ife ọma meelụ gị. Apụta na mmụọ. Onye imebiela ife ya. Chi ya apụta sị na ọma nga. Ya na chi ga-ababa mba. Asị mba sị ekpebe ikpe a na-ekpe ikpe mgbe niile na mmụọ. Sị ya na ọma ngali ya maka na ife ndị otu a. It's like ife ndị Christians na-ekwu ejego m ụka ọfụma. As an accusers of the brethren, something like that. Ọ na-eme na mmụọ
onwero ka ịchọ ife ka ayali tụlie na mmụọ ma ekwesịrị inye gị ọ bụrụ na ị na-emebi nke mmadụ ị da-achọ ka nke mmadụ enwe ka ya asị ka akọla ya aka mana ị da-akụla onye ọzọ ga n'ife ga na-esiri gị ike na ọ bụrụ na ị chọ ka ife na-agala ya nke ọma ma na ị ga na-akwado ife ọma ga na-agbalị ife ọjọọ ọsọ. It's just as simple as that. Ifo gị na chi gị onye bụ na gị na chi gị eyi na chi gị ama ndị oge niile a na-akpọchi gị ikpe a na-akpọsi ikpe na mmụọ a na-adịghị bụ na inwe dịka onye a na-agụsị gị ụmụ ife a na-akpọ ikpe mgbe niile akpọ ichi gị ikpe n'isi gị ife ime atụọ is just like a court all the time ya ọ na-eme mgbe niile enye nra enye gị punishment na mmụọ chi gị analụ punishment n'isi gị ọ na-egbochi ife rinne so tupu isi na ị chọrọ ife dị mma dị otu a na-atụlie na mmụọ do you deserve it enene ka onwe gị ife mmadụ imebi ọ bụrụ ana na you will not get it so ụmụ ife a na-esochakwa na nsogbu ndị mmadụ na-enwe so ife dị na-abụrụ onye ụwa ife dị na-abụrụ agwụ enu na-abụrụ ndị mmiri o nwere a ịchọtara ya n'aja ịma nje na igbula ewu igbula ọkụkọ igbula ebu na ije na-achụ aja na-enye ndị ichie nri na-eje na mmiri na-achụ aja ị na-eme ụmụ ife a niile mana ife ọma ka ọ na-abịalụ mmadụ ibe gị igbochi anya aja ama work it does not work. So the most important thing bụ na ị ga-clean go your heart kwụba aka ya ọtọ ya na ife ọbụla itinye ka atinyela aka ka ọ na-agala gị onye na ụmụnne m aga m eji Wednesdays na-abịa live for now for August a niile m ga-ejisi ike na-abịa live Wednesdays mgbede otu a maybe next week m ga-ebido 7:30 to 8:30 nka mgbe anwa I believe ndị mmadụ ga-anakasị gị ọlụ na be anyị iweta the topic nchọrọ discuss nchọrọ ịkọwa n'ife gbasara ọdịnala Igbo ndị ewonụ ka unu niile bụ ndị na-esonyere ma ọ ga-adịla anyị niile mma ma nwoke ma nwaanyị ka unu rabụ ndị na-akwado ntọnaanị anyị ọdịnala anyị na omenala Igbo ọ ga-adịla anyị mma a sị m na ọfọ na-agọ n'izu a taa bụ nkwọ ogologo ndụ na-arụ ike na ihe akụ na ihe enwe na ife niile bụ mkpa anyị mkpa unu mkpa m mkpa anyị ncha na chi anyị ga-ekwe na ọ ya aga na ife anyị kwesịrị ime bụ na anyị kwesịrị ịgba kwụba aka anyị ọtọ kwulu n'eziokwu na anyị be nna anyị na anyị ukwu nna anyị na agwụ anyị na chi anyị na fa ga-ekwe na ọ ya agala anyị na ọ ya adịla anyị mma ụmụnne m ekene m unu bụ ndị join life m tata ekenekwa m unu achọrọ m ka nna anọte aka 1 hour is enough so that ndị mmadụ ga-eje nwe ife ọzọ fa ga-emekwa ndewonu ekene m unu niile unu for join m today ekene m unu Obinna mba anya ndewo Obi Afụlo Enyi Chinedu Ebel Stella Obiamaka Obi Anagbogu Star Bros Chidiebere Princess Ojugo Ebuka Chime Stella nwanne m Stella Obiamaka unu ncha ọ ga-adịla anyị niile mma ụmụnne m daalụnụ mgbe ọ ga-adị mgbe ọzọ ọ ga-adị next Wednesday m ga-abịakwa live again with a different topic m ga-arapụzi ife maka ọnwa agwụ anyị apụgo n'ọnwa agwụ anyị na-ava apụ n'ọnwa agwụ echi kịta dịka ọreze nri si agụ anyị ga-abanye n'ọnwa Ifejiọkụ ndewonụ ọ ga-adị mgbe ọzọ
mgbakọ mesịanụ ndewonụ